keko onye nwere edebe n'enu ka ọ na-eko nwere ekobe n'enu ụlọ ka mgba gị ọgwụ a na-eme ọgwụ anụ a eji na-eme ajọ mmadụ na-abịa be gị ka ọ bịacha be gị na ọ bịa na be gị bịa na be gị nwee nete na be gị ọkele nna nne ọ ya ko ebu ya na isi eju onye anwa na ọ noluo 4 days ịmana ọ bụrụ ọgwụ anụ maka na ọ bịara bụ ka ogbuo gị abi ọ noluo 4 days ịmana ọ bụrụ ọgwụ adị na be gị abịakwana m ọzọ ka nsị abịa biko na aka isikwa wee na-ekwukwa ya bụ vidiyo nwanne anyị nwoke a na-akpọ SS Power na ya bụ nkụzi ọkụzicha o nwere ihe ọ na-akụzi ka isi aprepare something so ya bụ o nwe one man ka nwoke ọkwa ugbo n'ike oso o nwere ọgwụ where he gave his life to Christ o nwere ihe ọjọọ ebonite na abịa chee na o tiri n'ime ite ọ sị na mgba because the documentary na-eme ya na Emmanuel TV ọ sịrị na mgbe ọ na-eme ya bụ ihe I wish most of you would have come across that thing onye bụ n'ike ka dama na ozi Igwe Edo yes onye Igwe Edo ka ọ bụ Igwe Edo onye nwa ọ sị na ihe ọ prepare dosa na bịa na the very day you start thinking evil about him that's the very day you ebido nwe problem that's the very day gịnị ihe ebido nwe problem imam bata na biye kịta bụrụ ihe ọjọọ bịabịasị ka ime ya you will not succeed you will never succeed but the problem ọ na-enwe mgbe ahụ bụ na imago his life gara his all those things are working for him but gịnị he remained in perpetual poverty and darkness his life abụrụ ya but when he gave his life to Christ so we chọpụta na all those things that he is mingling with are actually affecting his health generally the confession and the deliverance of them on na pages of Ndi Emmanuel TV and all those things afuna this life is governed by spirituality onye na moro na ihe dị bụ onye na-aga eme mistake no matter how somebody dị I don't disrespect people one maka gịnị me onye do na ọ bụ nkanka mmadụ is not nkanka mmadụ onye na-enejere anya na onye abụ ordinary adịrị ordinary onye na-enejere anya si na no because na onye agwago okwu ọjọọ ka retaliate ka ime nka no onwe ndị ya agwa okwu ọjọọ ha na-alụ na be ha asị for telling me this nka ha esi na na-emekeli na sorry na gaba ọ bụrụkwa nke mma asa gị nsọ ọkwa nke mma ha asa gị onwe ihe eji okwu n'oke maka na-enecha ihe anụnwa kịta the reason ji eweta vidio anụnwa bụ na gịnị ihe ka dị ọnụ ọzọ ije mee mistake dakele ndị ọjọọ dakele ndị na-nwe ịmụgụ ndị obi akpọ eweli gị lie gị ma n'ụka ma na omenala ihe ka dị biko na video this young man kwuru no the concluding part of ihe okwu regarding case I prepare ụdị ha anụ unu na-echazia a na-anọchi ata azụ ọzọ ka ọ dị na mgbe ọzọ ndị baa Igbo mụrụ nzamoze kene m unu onye na-anụ na-ebe SS Power okwu akpụ n'ọnụ na Agụleri aba m unu nwere onokwu mmara onye mbụ maka na onye na-ekwu nwere ebe ọ na-eme ma onwe na-eburu ozi ka mmadụ o nwere nji abịa tata iwe wonu unu because na nchọrọ mba live mana netwọk adịrọ dị n'ime ọfịa ebe nga bụ ọzọ kwụsị m nkụzi m ibe niile na n'ime ọfịa kwunu masị alụ ozi niile ahụ maka ndị dibịa na-akpọkwa m na fon lazụ m ka nkụzi m otu mba n'ime ọfịa m zukọba dị otu uhu osi ahụ jedesi biko m na m netwọk adịrọ n'ebe nga adịna m sorry but otu anyị na-eme dibịa I believe na otu a mkpatasịla akwa ahụ godu nweta chimini na akpụkwa ava dị afịa nke ọbụla ị na-amara jos mmeche program a kpọọ m na fon
ka jụọ m otu o si adị. M ga-eme the 3 video send ya ka ị mara ugwu o si bibe ahụ. Abatago m. So ife m chọrọ nkụzi na bụ ka m kụziere unu many things, ma ndị dibịa ma ndị na-adị eme dibịa ma ndị no village. Ọgwụ anụnwa m nwetara ebe anụnwa o nwere ọgwụ ya agbozi n'odibịa ya emetụ ya ka onwe ele iche. Mụ gwa bụ sespa gwara gị, nna m gwara m sị m na ọ bụrụ iwu bụ na dibịa emetụ ọgwụ aka onwe ele. Ife ji nwa bụrụ ibe dibịa ji nwa bụrụ ọrụ ji nwa dịka na dibịa bụ nya na-emekichara ibe niile bụ na dibịa nwere ọrụ na agụdị n'iche n'iche. O nwere ndị mmiri, o nwere alụsị ikwu nne, o nwere alụsị ikwu nna, o nwere alụsị ikwu nne nne, o nwere alụsị ikwu nne nna. O nwere ibe dị n'iche n'iche na-abịa. Onye ka oyizize ka dibịa dịkwa iche. Enwepụ nwere dibịa dịrị iche. Ibe ndị dibịa gwara na ya agwa nke nwa bụ mmadụ nkịtị. So na ọgwụ nna akụzi bịa nwa bụrụ so dibịa na-agwa. O nwere ọgwụ nkụziri omego 4 months nkụziri dati ọgwụ. O nwere one man amara m na dị manụ ma ala afịa, ọ sị na ebe ọ na-ele afịa bụ n'Ọnịcha. Akụzi m akụzicha ọgwụ ahụ dị manụ kpọọ m na fon. O nwere bikos na ọgwụ niile na-akụzi o nwere ibu ya elu ma mkpọzi ava avịa nsị onye chọrọ mmụta ya kpọọ m na fon ka m gbe avịa bikos ọ bụrụ ibe niile ka na-akpọ na net. Ọ kpọrọ m nkụzichele nya ọlụọ dịten lụsi anya dịten lụọ ọrụ. The man nwetara m something na be m. Nwekwara m na-eme ọnụ elu tata. Unu mana ọ bụrụ mmadụ niile na like ka na-eti iruwe n'iru ahụ. Ọ bụrụ mmadụ niile na like ka ababa na-apụta n'iru ahụ. Mana ọ dị mma bikos na ịma na dibịa bịa na be dibịa nwa bịa mgba ọgwụ iwe nwere iru dibịa ahụ wee tie n'iru ahụ. O nwere ka ọ bụ na dibịa ahụ bụ ọgwụ gị, biko ọ bụ na dibịa ahụ bụ jos na ọ vụtara gị na net bịa ka ngị na ahụ yitie n'iru ahụ. Ọ bụrụ otu ahụ yitie n'iru ahụ iji wa wọta ka ndị ọzọ wọtara. Enwe ndị ya wọta na ị na-agbụrụ onye ahụ ọgwụ. Enwe ndị ya wọta na dibịa nke ahụ amarụzi dibịa eme nọ ngịnwa pawali o ji nwa na-emekwa na wute atụ ngịnwa na dibịa adị aga n'iru. Onye mere na dibịa bịa na-abịa m gba dibịa nwa adị m etie onye ọbụla bụ dibịa ka pastọ n'iru ahụ bikos na ụka na omenala bụ ive ka ọ bụ. Nwa bụrụ okwu bụrụ ụka. Ive njiwa bịa tata bụ nkụzi njiwa bịa tata nke nwa bụ onye naanị na-awụ ọchị m wọchụluo m n'isi n'ihi ya mụta ibe. Izu ive njiwa bịa tata lirili nne ọ bụrụ ofu ive ka m ji bịa. Ụmụ asịsị n'ụsụ na mụnwa kwụsịrị mbata net anọrọ m ya. O nwere otu nsi ka mana mabatago m. This week niile na-awụ ọchị m everyday ọbụla m ga-eje na-apụta na net na-akụziri unu something. Ife ọbụla gbagojulu gị anya ngị bụ dibịa ngị bụ pastọ ngị bụkwa mmadụ nkịtị. Ife ọbụla gbagojulu gị anya jụọ m na m ga-akwụwalụ gị otu o si dị. Ife njiwa bịa tata bụ maka gịnị? Maka ndị nwere kọmpani. Onye na-eme dibịa, onye na-eme ụka, onye nwere ebe o si akpata ego ma ọ na-agara ọlụ ya. The reason ji nweta ndị dibịa na ọgwụ anụnwa chọrọ nkụzi nne bikos na o nwere ibe na-eme ndị dibịa ma ọ na-amarụ. O nwere dibịa na mahala ọgwụ well ọ gbọchala mmadụ ọgwụ ahụ ama nga aga. Ọ bụrụ maka gịnị? Amosu na ya na-akwụ. O nwere onye dibịa ọzọ nọkwa ya na-akwụ na-abịa eme gịnị na-abịa tie amosu na-abịa ekpuchi ọgwụ ya. O nwere onye dibịa na ya na-akwụ na-eme gịnị na-eme ọgwọsịala mmadụ ọgwụ everyday ọ bụ na ọ gwelidoro ọgwụ gosi ọgwụ ọ pụta ime aba na onye dibịa anwa eme gịnị ejiri ndị otu ha bịa na be dibịa nke ọzọ anwa nwa bịa onye nyochibi niile ọ gwụrụ nwere aka sụghachi ya n'ime aka nwa sụrụ ya n'ime bụ ka ọgwụ niile ọ gwọrọ nwoke gwọrọ nwaanyị ka onye aga na-aga. Mana ndị dibịa a na-amatarọ. Achọrọ m ka m gwa unu ọgwụ a chọrọ nkụziri unu tata bụ nnekwu ọgwụ. Ọ mmadụ ka m kụziri ọgwụ ọsọ m na ọ chọrọ ka mmadụ ka nye m lụchara ọgwụ anụnwa bụ dibịa ọsọ m na ọ chọrọ ka m kụziere ya nyesị na mana kụzirịlụ mmadụ ife na nchọ nkụziri gị bụ mpụta na net m kụziere ya onye ọbụla. Inwe ntị mee gịnị ịnụlụ ya inwekwu uche ịmụta ya. Maka na ọgwụ ọbụla m na-agbọ nwere ọya bụ ya na-agwọ iche. Abụrụ dibịa na-agwọ ọ bụrụ dibịa ya agbọ asị gị na ọlewo onye ọbụla na-agwọ ọgwụ ọbụla nwere na be m asụasị bụ na anị mmadụ
ị bịa na be m nzukọ oge ọgwụ anyị gbocha ọ lele gị nnekwu ọgwụ ka m ji bịa ebe ahụ nnekwu ọgwụ ka m ji nwa bịa malịa taa ọgwụ a nkụzichara gị ọgwụ anụnwa test ya anya n'ihi ọbịbịa dị iche ihe abịbịa dị nnekwu n'ime ya ọgwụ anụnwa chọrọ mgbọrọ nzukọ unu ka esi eme o nwere onye emesịrị gị ọgwụ asị gị na iwe ubele gị bụ oke ite mana ọgwụ a ka o nyere gị ma mma ịma na mgbe ahụ na enumegwu ogwu dibịa eji esi dibịa jụrụ osi ọ dị ka ọ bụ so ndị dibịa anụmakụ ndị dibịa na arụmakụ ndị dibịa ọnụ mana ndị dibịa file na ọva nọọsụ ọvanwa ka nna akọ ọ bụrụ ya ọ ndị na-adị eme mma maka nna akọwa ibe na-akwụwasị ibe niile o nwere onye mgbere ya alụ n'ọlụ ị nwere ike nji ibe na-akụzi mee gịnị nwere ya lụbakwa ọrụ ọ gaghalị gị ma nke eji na-ego igwu na mmadụ wayo maka ịmanya na ọbụkọ eji adị mma onye ọbụla kpọrọkwu na dibịa bive ọ bịara bụ ka onye eji adị mma ọ bịara ka eji egwu mmadụ wayo so na ebe m bịara tata ihe eji wọchị ama ọfụma ka ịmụta ibe dị iche ibe ọbụla nwa eteli mma gwa gị ọ na-alụ mma kpọrọ gị na atọ ọ na-alụ kpọrọ gị na abụọ ọ na-alụ ka ijile nwa mee gịnị ka ijile nwa mụtakwa sọntịn ọgwụ m bịara mme tata bibe a na-akpịa gịnị nchedo abụ na nwere mgbe ndị gboo na-agbọ disi ọgwụ mgbe ahụ ndị gboo na-agbọ ọgwụ agbagbocha aba na-etinye ya n'ala onwe ndị na-eme agbagbocha bụ edebe n'elu mana o nwere ibe nna m gwara m onwe ibe onye ọcha m gwara m bụ onye disi ụmụnne ebe mgbe nna m azụ ka o kụziere m ibe n'aka ka ndị nwe amali egwu dibịa dị m na-arụ nhapụta ụwa ọgwụ nna chọ nkụzili unu na-etinye ya n'ala mana ọ na-eme gịnị ọ na-ebu ụka biko na m gwara unu mbụ na ọgwụ ọbụla enyere n'ala o mekata ibe dị mma o nwere taịm o elu o mee ibe dị njọ oge etiere na na-arụ ma bikọs na o nwere ebe ya esi enye nwe nri ọgwụ ọbụla etiere n'ala o nwere otu ya esi enye nwe nri mana ndị mmadụ ọ nwere dibịa eje na-abịa sị gị nye ya na na-ebịa ihe isi ya na na-ebi na-egbuli anụ n'ebe ahụ no ọgwụ ọbụla enyere na ya egbuve nwere taịm o elu bụ ezigbote ọgwụ inyere na ogbuve mmadụ mana ọgwụ na akụzi bụ ezigbote ọgwụ ka ọ bụ mana inye ya n'ala ọnwa taịm o elu nwere ka ọ bụla ya ngị nwa bụ onye gwọrọ ọgwụ anụnwa ịma nnọzi ndụ ọkpọ ya yala na famili gị sanụ ma laik ive ọbụla na-akụzili gị njiri eziokwu nwa na-agba gị adịmagwa gị na m amaka ive adịmagwa gị na m enwekọ ego ibe nna agwa gị ka o eji adịlị gị mma maka na asị na aka nli nkwe aka ekpe ahụ aka nli onye ka m ji bịa ọgwụ nna achọ mgbolu na ibe bụ ọgwụ a na-akpọ nchedo abụ nene bụ otu o si adị onye na-atago amosu ihe eji na-abụ ya onye na-atago amosu ihe anọkwu ya n'elu ihe anọ ndị amosu n'elu nọdụ ndị uke n'elu nọdụ ajọ ibe n'elu nke na onye ọbụla bụ onye amosu bụ onye na-achọrọ aga m n'iru gị vọ gị ọ na-agbalị gị ọsọ ọ bụ gị ọba n'ime ụlọ bikosi niile eyi egwu ọ bụrụ maka ọgwụ achọrọ m ka otu ọbụla m nwa abịago agwa m na 2024 anụnwa unu ji abịa dị iche maka na ọgwụ mma butere unu ya dịrị nne ọ bụrụ ovu ọgwụ ibe anụnwa bụ osisi agbala ka agbalị osisi agbala ka agbalị enwe ọ bụrụ sọsọ ọgwụ anụnwa ka ọ na-alụ osisi nwe agbala ka agbalị eji alụ ọvọ ọkọ ọvọ onye na-eme o nwere ọvọ nlụlụ nna alụ ndị mmadụ mgbe ahụ emegide m kwụsị nlụ ọvọ ahụ jukọ na ndị mmadụ bebazili nke too much nke ka ọ mmebezili onye ọbụla mana onye na-adị eme dibịa na-adị eme nwoke na-enwere ọkọ ọvọ bikọs o nwere ibe iji eme ọkọ ọvọ anụ nwe ị na-ene anya ọ na-egbu mmadụ bụ ọkọ ọvọ ibe eji alụ ya bụ osisi agbalaka agbalị osisi nwe agbalaka agbalị eji alụ ewele eji alụ ọbịalịbegbu mgbu onwe
eji alụ nchedo onwe nchọrọ nzukwu nke eji alụ mana nchedo bụ nnukwu ọgwụ ka ọ bụ ịlụchala onye ndị a na-alụ ya bụ onye nwere kọmpani onye nwere nnukwu biznes ọ na-eme mana ndị amụsụ na-atatu onye dibịa onye ụka onye dole onye na onwere nnukwu ive na-abịa mana nnukwu ive onwere na-abịa na alụrọli ọrụ ive ka ọ dịgidebe n'iru ụlọ gị ive anụnwa bụ ive o ji aga bụ atụ ka o ji aga onwere dị anụmanụ iji linye anụmanụ ụka ya nwa abịa nwere anụmanụ nke ka nke gị ahụ abịakwa kwụrụ ọtọ n'iru be gị mmadụ ama ngafe be gị amụsụ ọma krọsta be gị ugbe mama krọsta be gị ajọ nwere ajụve akrọsta be gị mana nna achọ ka nkwa ọnụ biko ụmụnne m nkụzitere na ive anụnwa biko unu edebe n'ebe unu enyi ya naanị bikos na akpa ike ma emesịa ife mmadụ ji eme ọgwụcha ọgwụ debe n'elu bụ ọbụna onye ọbụla ọkpa awa ya ala na omebie ewu emebie ka eme gịnị ka e nwere ya atụ ya na mmiri maka na mmiri karịrị ọgwụ ọgwa nna akụzi gị bụ m nkụzichara gị mee gịnị na-ekovi n'elu n'iru be gị ọ bụ na ị ka awọ nka na ị chọrọ ka mmadụ gị yuzu onye mee gịnị nwere ya tụna na mmiri o imebie anya mma gwa okwu na otu esi emebie inweta osi anụnwa osi agbalaka gbara ọ bụrụ ka osi ọbụla ịvụlụ kpọnwụla akpọnwụ isi na agbalaka gbagbulie ka eji ama osi agbalaka gbara bụ ịbata n'elu ihe abụ ka agbalaka ji bịa ọ daa mandaluan ihe akwụkwọ o jide ịvụ na akwụkwọ agbara ya n'ala na-enu ka ọ chanwụrụ achanwụ ịma na agbalaka gbalịa gbagbuo onye inweta osi anụnwa ivi ya nweta bụ nwobele inwelite n'ime ọkụ inweta osi ọjị ịma na osi ọjị nwa na m nwa gwara unu bifọ na dịsi osi ọjị na unu je mmetụ mgbọrọgwụ ọjị unu je mmeta mgbọrọgwụ ọjị unu ruo ebe ahụ unu je mmeta mgbọrọgwụ ọjị unu ruo ebe ahụ na-enwere ọjị unu nweta ọjị unu enwere nzu gọọrọ ọjị na ọjị bụ oke osi ka ọ bụ a na-akpara ọjị ka nkụ na ọjị a na-abụrụ nkụ ikele mkpata osi ọjị kele mkpata mgbọrọgwụ ya kele mkpata abịla egbe ya kele mkpata akwụ ya ịchọkwa ụlọ ọrụ gị oliva iji maka ya bịa maka na alụsị ka ọ bụ nweta ọjị kpeelia otu iji ekpelibe dị na be gị nweta nzu tụọ ọlịa ka ị nwee mekịrị ka mapụta mgbọrọgwụ ya mgbọrọgwụ ya nwa ya dị n'ime ọkụ ahụ ibe bụ ugwumagana ivu ugwumagana nwa ya adị 14 the reason iji eti ugwumagana nwa n'ọgwụ ahụ o nwere nkọwara gị sị gị na amarụ ka amụsụ ji abịa amụsụ nwere nke ọ ya abịa n'ọkele mbịa na onwere iru mmadụ bịa ugwumagana ị na-anya mana ugwumagana ibe ka milion dị ugwumagana na atọn akwa ọbụla ụdị ọbụla isi wa bịa atọn ya ivi ete bụ ugwumagana 14 maọbụ nwoke maọbụ nwaanyị ya bikos n'otu ọ dị na ya mama nke bụ ọka mama nke bụ nwunye maọbụ nwoke ka ọ bụ nwaanyị ya nweta ive arị 14 ihe eti ya n'ọgwụ anụ the reason iji eti ya n'ọgwụ anụnwa bụ na ive a na-alụ n'ọgwụ anụnwa bụ na mgbe anwa itele n'ọgwụ anụnwa ka o eji na emedive n'iru be gị ịchọla ọcha bịa onwere oji na cheta che gị ijila agụmadị ya na-abịa onwere nnekwu anụ abịa che ngị bụ agụmadị ya na ịnachi azụ ijili nwaanyị abịa ojiri nwoke bịa ijiri nwoke bịa okpolokọtara gị mmadụ na-ese kwuru n'iru ebe ahụ mmadụ abata nwụrụ onwere ụdị anụ ọbụla ya eji abata rie ụdị anụ ọbụla ya abata si na ibu amụsụ ka amụsụ bata be gị ive adị 14 ihe etinye n'ime ọgwụ na ọkụkọ ya dị ọnụ ka na anụ ọbụla chis ọgwa nna akụziri gị na bụ nkụzichara gị ọgwa test enye ọmụ besespọ na agbanwe ive anụnwa bụ mbala anụnwa bụ na ọgwụ adị na be ga ya nọrọ ovu ebe ive mbala anụnwa ya adị bụ 7 ọ ya dị n'ime ọgwụ
onwere ka mmadụ ya epin nwe ọgwụ a dị na be gị ọgwụ anụ nwanne ezukọ onwere ka mmadụ ya epin nwe onwere ka amụsụ ya epin nwe onwere ka mmadụ ya epin nwe onwere ka ọgwụ ya epin nwe nya na-eme na idebe n'iru be gị ihe eje na-aga n'iru nwoke zuru n'ụwa onwere nwoke ọbụla zuru n'ụwa mbata na be gị si na ya bụ amoosu nwoke ọbụla na-ete isi gị buli iru arụ otu ahụ ọbụla mmadụ ka webata n'iru be gị na-etipụta n'iru be gị ka ọ bịa mee gị ive akaji n'ebe akwa ya ada mbala na-agwụrụ owe ebe maka na nke ịchọ mmetụ ya ka ọ mapụ onye ka eji etinye n'ime ọgwụ onye ive nna ya akọwa na edoro anya na-enya mee ka mmalụ obodo ndị bịa tata bụ ka o esi adịla Igbo mma ive ndị n'aka ma ka a na-akpọ evulevu nwe ive eji alụ orire nna eji evulevu edito onye nọ na nga mana ọgwụ nna wa ga-eji anọ na nga ahụ abụrụ mmadụ niile ka ọ na-elele mana ọgwụ niile ọgwụ nna alụgwọ abụrụ mmadụ niile ka ọ na-elele o nwere enye ọgwụ enyecha ọgwụ anụ ọma nlụli ọrụ mana ihe nji agwụ bụ na ọ na-alụ ọrụ na-alụsi ọrụ ike bụ ọgwụ anụ nna agwụ mana evulevu nwa ive njakwa ọrụ nụ mma ha bịa anụ kwunu mala ive mma ive a na-alụgasị evulevu anụ nwa eji ezipụ ọgwụ eji evulevu alụ alụsị eji evulevu alụ nnukwu ọgwụ eji evulevu alụ ọkọ ọvọ eji evulevu edute mmadụ na nga eji evulevu nwa achọ onye ọbụla vulevu a na-avụrụ a na-amara ebe ọ nọ eji levulevu nwa mkpọcha ọlị ọgwụ gbokpu ọgwụ ahụ abụnọdụ ọ na be ndị ahụ daa onye ahụ a na-achọ achọ eme gịnị ovulezi vuneta n'ụlọ na lụọ ụlọ o nwere onye n'obodo oyibo na-avụrụ ka o ji nata inwere ovulevu nwa mkpọchali ọgwụ na lụọ ụlọ o nwere onye na-emepụta ego eji na-adị n'aka n'obodo oyibo mgbe na o ji wee kwute okwu na analụ ụlọ ego aka ya n'aka evulevu ka eji alụlọ ya nwe ọlụ alụdo ya alụkpuola ya ọlụ ahụ ya bụ eme gịnị ya anata by fire by force because na mmadụ na-eme nne evulevu nwa na-adị n'ọgwụ ekedekwa m unu ive bụ mgbọrọgwụ gbachila ezi nwe biva ya dị bụ otu ọ dịwe maka na nwoke ivi ji eme bụ na nwoke ajọ ive akrọsụrụ obe gị ajọ mmadụ akrọsụrụ bụla agụjọ mmanya akrọsụrụ obe gị ive nji maka ya abịa tata bụ maka ndị dibịa onye dibịa sị m lụọ ọlịa adụ m chọrọ eji na-awa chukwu m onye dibịa sị m lụọ ọlịa ive anụ nwa m kụziele nya agwanyesị amana kụzirila ovu mmadụ ive nọ mbata na net nkụzi onye ọbụla anụ ya mgbọrọgwụ gbachila ezi dị ive ihe etinye n'ime ọgwụ a nwere ka mmadụ ya krosu nwu na ibe anyị dị alụ ọrụ nwere ka mmadụ ya krosu nwu na kọmpanị gị nwere ka mmadụ ya krosu nwu na ebido eme biznes nwere ka mmadụ ya krosu nwu na ebido eme ive ọma maka na amosu ka a na-aya ajọ mmadụ ka a na-aya ajọ mmụọ ka a na-aya ọgwụ anụ nwa bụ ịchọ ka idebe na ka iji gwa ọlịa mmadụ bụ ebe ọ na-adị bụ na famili na mkpu ndị chili echi o nwere ibe ya bịa mana kpu anụ nwa chiriwo na anyị kwuru na nwere ya akụta ezigbote ego na famili ahụ ịlụ ọgwụ alụcha ọgwụ nwanye onye aka nya debe ya na bebe ibe niile nọ na famili ahụ ekwunyi oreka ibe na-ebutebe nwa bụ oke ite debe o nwere ya gwachara gị ọgwụ nwa gwa gị na oke ite na ibe ya nye bụ 10 million naira ka 20 million ka 15 million ibe osisi gbachiri ezi bụ mgbọrọgwụ gbachiri ezi nwa ya dị n'ime ekenekwa m unu iwe na-eme bụkwa eji adị mma nkụzi nna abịa ebe anụnwa bụra ka o ji dị m n'isi ọ bụrụ sọ m nwere mana ọlụrụwo egwu m sị na nwoke ya enwe nwaanyị ya enwe nna m gwara m sị na ovu mmadụ na-enwere ọgwụ na izova ọgwụ egwu izova na anụ ọgwụ maka na onye ezova ya ezovie izova na anụ ọgwụ zova ọgwụ n'ọsọ gị ma ala ọgwụ niile emechaa ọgwụ abụ na enwere ọgwụ abụ anwụrụọ ive anụnwa ka na-akpọ udene na-eli ozu ịma na enwere udene akala udene nwa udene nkịtị ibe aka na-akpa akala udene isi edibe ya dị n'ime ọgwụ anụ ibe eji akala udene nwe ma eji alụ ọgwụ amosu eji alụ abịalbe mgbu onwe ajọ ọgwụ eji alụ orire nna onwere ndị mmadụ akpara bụ eji ọgwụ nwa alụ mana
isi anụ bisi udene dị n'ọgwụ maka na udene bụ eze amoosu ka ọ bụ onye lili udene eluwa amoosu maka na aja anụ ka o lili udene dị n'ọgwụ nwa ngwọchalụ mma agbunu ka eji agba ọgwụ mma kwa ọnụ ka eji eme gbunu ibe ọgwụ nwa na-alụ maka na nnekwu ọgwụ ka na-ezukwu n'ibe akala udene dị ibe ọ ya dị ọ dị n'ime ọgwụ ibe akala udene na-alụ oriri nna ibe a bụ nwunye udene isi edibe udene nke nwere na-eluru ozu maka na enwere udene na-elu ozu bụ nke nzukọlu ma udene nke a na-eluru ozu ibe ji udene nke eme na-erikarị nna mere ibe ji adị iri ebe anụnwa bụ na ịma na abịa enwe ezigbote mmadụ enwe ajọ mmadụ udene na-asa anya ka azụ bi na mmiri ọnọdụ ka ibe na-akpịa bụ oke na nwunye ọ dị isi udene mkpụrụ iyi dị n'ọgwụ nwa ibe na-akpịa bụ nchedo ibe na-adị bụ na famili bụ ọgwụ mkpụrụ iyi dị mkpụrụ iyi nwa o nwere onye ọbụla asị gị na ovulu evu o nwere onye ọbụla na-analụrụ ụlọ onye asị gị na ọ na-analụrụ ụlọ inwe mkpụrụ iyi nwa ya na mgbọrọgwụ gbachiri ezi na ụkpaka na osisi agbala ka gbagburu na ndị ọzọ dị inwere emegị n'ikpele duneta onye akpavụla akpavu onye uzi ejiri eji ya eduneta ya mkpụrụ iyi nwe bịa ebe ọkpa na-aga ọ bụrụ mkpụrụ iyi mmiri dị nke ibe mkpụrụ iyi ebe ọkpa na-aga mkpụrụ ihe na-awụsa na ibe enweta ya bụ 14 ọnya bụ ya dị n'ime ọgwụ nwa anụ ọnya ọ dị agbalị ụdị akwa ya dị fresh ịnụlụ ọgwụ n'ụkpụ ọgwụ ahụ ikpo otakwu ya ọnya bụ ibe ka na-abụ nwekedo ọgwụ anụ nwekovie n'elu mkpụrụ iyi nwa ibe na prezidenti na ọgwụ anụnwa ka nna kwa nkwu nna wọta o nwere onye ya eje anwụ iyi na amoosu niile ka ọ bịa mebie ọgwụ mmadụ ezuru mmebi o nwere ụdị mmadụ iyi abụsị na ekala arụ nne ka bịa mebie ọgwụ a na-agba ebe o nwere ajọ mmadụ iyi abụ isi na ka imebi nwa ọgwụ a maka na iyi nwụcha iyi anyị nwere wabịa mebi ọgwụ iyi anyị egbugo ọgwụ a igbu oge onye ka ji etinye mkpụrụ iyi ọ dị n'ime ọgwụ mgbọrọgwụ anụnwa ka na-akpọ mgbọrọgwụ akwa ebisi dị iwe unu na ahụ na amalụ na akwa ebisi nnu nwetara mbụ ka dị iwe emeje ka eji alụ ọrụ bụ ntụbete obere maka na na-abụrụ ya bụlebụle otu anụnwa nke a dị ụzọ m nlụ ọgwụ ka ndị gbuo ya mma bụ nke ntebụle edobe otu a ntụbetele na ụzọ m nlụ ọrụ ọ bụrụ nwere nke nso ebe ọ bụrụ nye ya ma ọgwụ anụnwa ha alụ ọrụ nwa obele nwere nwezuo ọgwụ nlụ ọrụ akwa ebisi ya dị akwa ebi the reason eji eji akwa ebisi nwa bụ na akwa ebisi bụ nwunye akwa ebe ya bụ nwunye anụ ebe bụ akwa ebisi ibe anụ ebe ya eme ka akwa ebisi ya eme mana ibe anụ ebe ji nwa dị nnekwu bụ na anụ ebe na-eji alụ alụsị iji le nwa achacha alụsị nwa chakpụ alụsị ya eji na-ekwu okwu ụtụtụ ya evi ma akwa ebisi bụ onwere ụdị pawa anwa bụ akwa ebisi ya dị n'ọgwụ anụ a na-alụ iwe onye ya acha ọgwụ nye ya nwe ọgwụ anwa dị ile nye ya nwe ọgwụ anwa dị nnekwu ekenekwe m nke na-eme n'iwe ọ dị n'ime ọgwụ ibe anụnwa bụ akpụkpọ atụ nwa anụnwa ya dị n'ime ọgwụ ibe ji akpụkpọ atụ erika eme erika ibe ji akpụkpọ atụ eme erika iji akpụkpọ atụ eme ibe dị iche iche akpụkpọ atụ dị n'ọgwụ agwara m gị na ibe anụ a ji nwa dị n'ọgwụ anụnwa bụ na ọgwụ anụnwa bụ ibe ọ na-eri nwa na-akwụ n'iru be gị bụ na ọ na-eri nnukwu anụ nwụrụ dị anụ ya eji ya bịa ijili agụ nwa abịa
o nwere anụ ka agwụ ahụ nwa nọdụ be gị mmadụ jiri agwụ abịa na be gị ka ọ mee gịnị ka ọ abata nwa be gị ọgwụ anụ nwe eme eri ebe ka agwụ anachi azụ ijiri atụ nwa abịa orie ebe dị ka nla atụ ahụ anachi azụ ijiri ibe ọbụla asị na ọnya bụ amụsụ oribe ka nla amụsụ ahụ anachi azụ ibe a bụ atụ dị iwe ma atụ bụ nnukwu anụ ka ọ bụ ọ na-adị nnukwu akpụkpọ ya dị iwe ibe ji atụ eri ibe ji akpụkpọ atụ eri eme erika eji akpụkpọ atụ agba ewele eji akpụkpọ atụ agba isi too n'elu ibe ji akpụkpọ atụ eme erili nneri nna ọgwụ nna gboo n'iwe nwa bụrụ obere ọgwụ nọ nnukwu ọgwụ ka ọ bụ ana m abịakwana m n'ụlọ ọ dị n'ime ọgwụ abụ akpụkpọ atụ ibe bụ isi ajị iyi dị ibe bụ isi ajị iyi nya bụ isi emere gịnị abụrụ nwa akwụkwọ okpu n'ọgwụ isi ajị iyi dị ibe dịbụrụ otu o si dị ezie ezu ọka ibe bụ isi ajị iyi ezie ji ezu ọka n'ọgwụ a ị na iwu ka ezie ji ede ị na iwu ka ezie ji ede eze enu na eze anya ya ezu ọka n'ọgwụ a ọnya bụ anụ eji yi anụ egwu ọnya bụ isi abụrụ nwa megịrị nwa akwụkwọ okpu n'ọgwụ isi ajị iyi a ọgwụ niile abụ nne anụrụ anụ bụ ebe ọ ya dị bụ n'etiti isi ajị iyi ka ọ ya dị ekwuchie nye okwu igwuchie nye nwere akwa blak nwee kebie ikechi nye mara amalị na ikele nlụ ọgwụ anwa n'ime ihe enweta disi eze anụnwa ihe enweta eze nka nweta nka o nwere ezie ka ihe enweta onye ka eji anụ ọgwụ a ihe enweta eze nka ịlụcha anya iwe nwere akwa blak nwee kenye ma ọ bụrụ ịnụcha ọgwụ a iwe nna gwu bụ nnukwu ọgwụ ka nna gwu iwe na unu eji na-ede ebe niile nna gwu unu bụ ọgwụ n'anya onye bụ ka ọ rakwanụ ibe na-abụọ dị n'akpa ibe dị n'akpa anụnwa ịchọ nlụ ọgwụ ọkpọ m na fon ka m gba gị ibe dị ebe ọ bụrụ ibe mmegwube na net ibe dị na nke ịchọ nlụ ọgwụ a kpọọ m ka m gba gị ibe dị ọ bụrụ mmegwube na net ọ bụrụ ibe niile ka ị na-ekwu online ibe anụnwa bụ ọsọ ara ibe ya etinye bụ 1 paketi nye ọsọ ọjị 1 paketi otu ọ dị nya ka eji anụ ọgwụ a ọ bụrụ na ụlọ ọgwụ anụcha ọgwụ anụnwa iwelisi ajị ihe nwa mee gịnị nya ka eji ekpuchi bi ịbịa ebe tọ blak ebe ị nwere ọgwụ ahụ n'ime ebe nwere ekpuchi ebe ị nwere blak ka onye ị nwere edebe n'elu ka ọ na-eko ị nwere ekobe n'elu ụlọ gị ka mgba gị ọgwụ a na-eme ọgwụ anụnwa eji na-eme ajọ mmadụ na-abịa be gị ka ọ bịacha be gị na ọbịa na be gị bịa na be gị nwee nete na be gị ọkele nna nne ọ ya ka oyibo ya na isi ya eju onye anwa na ọ nọluo 4 days ịmana ọ bụrụ ọgwụ anụnwa maka na ọ bịara ka o gbuo gabi ọ nọluo 4 days
ịmara ọbụrụ ọgwụ dị na be gị. Ajọ mmadụ ya batara be gị, onye bịalị ka o mee gị ka famili gị ya gara n'iru, ọ tụkpara be gị mana ya wa abụọla ya nwere anwụ. Ọmụnwa beses pọn izukwu na ọgwụ. Mana ife na-abụọ na nzukọrọ unu, onye chọọ nlụ ọgwụ anyị akpọ m na fon. Ka ngwa ife debe ahụ, ife na-abụọ debe ahụ. Ihe ọgwụ anụmanụ na-ezukwu n'iwe bụ ndị ọ na-adịkarị ibe bụ ndị dibịa, ndị pastọ, ndị nwere kọmpen, ndị nwere fizishọn, ndị nwere nnekwu ive amụsụ na-ata ka ba tatuo onye ve. Ọva na-enwe ive ọzọ na-ebu ibe ọgwụ a na-adị bụ na famili mkpuve nya famili bechiri echi na ọ nwere ọzọ onye ya apụta aka. Ị nwere ọgwụ ụdawa n'ebe ahụ, famili ahụ ekunye. Ekene m unu kene ive na-emelu na iwe. Onye nwe sa n'anya na-ajụ m, ana m abịakwa n'ụbọchị ọzọ, aka na m abịakwa na-efolo m na ngwa n'usi na 2024 n'ọmụnụ unu nọ. Ive onye gbagojuru mmadụ anya agwa m na mmemme ka ive niile dị mma this year. Ekene m unu kene ive na-emelu na iwe.